nkoma ebunye yenu si ajide nke oji na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kene Eze-Ana Eze-Ana ga-adị Eze-Ana ugochitubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkuzi Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru Eze-Ana ugochitubelu onye ọma je eme ọdụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru Eze-Ana ugochitubelu onye ọma je eme ọdụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru Eze-Ana ga-adị ugochitubelu ga-adị ugochitubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị ụka erigo anyị front and back ndị oche eri anyị front and back fọdụ asị kala aka ghọrị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke fa ka mma bulu Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa okwu n'ụka bịakwa. Good day, viewers all over the world, lovers of Ezeoku TV Plus. I welcome you all in today's section of question and answer. We have in our midst an ordinary evangelist. Sir, you are highly welcome. Well done. Please introduce yourself for our viewers to know you. My name's Ogbuefi Eze-Ana, ugochitubelu, oraifite. Abụ m onye isi nchụaja, ugochitubelu na temple. Anyị na-agba afa mmiri rụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala restoration evangelical mission. Rụkwazị onye mgbasa ozi ọdịnala. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. No, Rinne. Before we proceed with today's question and answer, is there anything else you wish to say to our viewers? Viewers all over the world. Ọ ka nchetakwala ọnụ na aja anyị na-achụ kwa ọnwa ọbụla ka ọnwa Juu aga n'ihu. Ị nwere ike isonye na aja ene ọba ọbụla na nsọtụ ụwa. Disansi abụrụ ebara ya n'ọrụ mmụọ ma ọ bụ na aja ma ọ bụ na afa anyị na-agba na tempụ. Aja abụ aja mbụ n'elu aja epụtiri aja esigo onye ebunye imirikite ndị mmadụ elu mana ya anaghị eshi oyiwu ọrụ na social media. Yes, mana ka nte nwere ike dị na aja a na-achụ m. Anyị malitere ịkarịgoro 2 years. So ihe anyị na-eme bụ na chọrọ isonye na ya forward ya 3 prayer requests mee token donation to the account number. Anyị were ya 3 prayer requests debe n'ọta na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi. Ụbọchị nchịkọta anyị na-eje na mmiri na-eme sara aka chụọrọ ndị mmiri aja gbagota na temple chụọ aja to entities of powers jege n'ebe nchụ aja gbuo ebu na-eme sara aka tie you ike dị na aja a na-achụ maka na Igbo ike. So ọ bụrụ ịchọrọ isonye na ya bụ aja ihe ị ga-emedebe bụ chaatị m na WhatsApp nọmba 08057837672. Ya ga-ezi. Okay. Let's dive in today's question. The first question is, can someone on his or her own visit a river Makikpe Iloma without the help of a spiritualist? Yes. The truth of the matter bụ na ọ bụrụ na ndị ntụrụ anya nwere ike ije wuo ihe dị etu a bụ ndị nwegoro experience. Maka na what you don't know is only a mystery to you. Ọ bụrụ na onye na-ajegoro ọrụ mmiri dịka nsi kọwara ndị mmadụ. Ọrụ mmiri abụrụ once and for all. Yes. Ọrụ mmiri na ọ dị ka nwaanyị nwoke ji nụọ nwaanyị gbaa nkwụ nwaanyị. So ọrụ mmiri bụ ihe na-achọ ka inform
setụlụọ ndị otu ya ndị ya na-enwere ka ekwuo na mmiri. So ihe onye abụ ịgba nkwụ. So minus that, after that, ị ka ga na-emekwa from time to time igoro few things ihe ọnụ na-eri wee je chụọ aja. Ihe o mere bụ etu o si abụ nwanne gị nwaanyị, yes, gị na-ele m anya nwanne nwaanyị lụrụ di n'ọzọ, ọ na-emekwa mgbe ụfọdụ ọ nọkwa ogoro bred ma ọ bụ ihe ọbụla bịa dadị na mama ike kunume na nsị ka mma kunume wee jụọ ya ọra si ya kere gị na di ọ na-ebikọ ọfụma, o nwee chalenji unu na-enwesị nwa ọkwa chalenji mana ọ na-amụtabịrị nwa ma ọ bụ nke a nke asị ngwa mee etu a akwụkwọ ọbịa jụrụ na bedin ya wee na-akwa. So edugoro ọrụ mmiri bifo ịbịazie wụrụ na onwere bikos na alụgoro ọrụ mmiri ifugo the items dị ebe anwa mmadụ ka esi eme 1 or 2, mmadụ ka esi eme some ritual, mmadụ the do's and don'ts. Example, ọ bụrụ na agwọrọ gị na ị nwere any different idea, ị nwere kwụsị ihe ejiwe na mmiri ihe black and black. So onye agbata nji wee kwuo onye ọbụla nwere ike ije na mmiri mana basically onye enwere knowledge inwebụ iwe ike mmadụ the do's and don'ts. So minus that, ọ bụrụ na ị nwere basic knowledge of the do's and don'ts, you can actually go to the river on your own. Thank you. All right, thank you so much. But sir, I would like us to dig deep into this. Let's say, for instance, someone that stays abroad contacted you for you to do consultation after, and you find out that the person needs to settle Ndimmiri, but that person is staying abroad, he doesn't stay here. So how would you treat that case? Can that person there settle it without coming over? Yes. Yes, ihe na-ajụ na ọnọdụkwa ka ịlụ ọrụ mmụọ ndị ọzọ niile. Nke bụ eziokwu bụ na majority of ndị anyị na-alụ na temple bụkarị ndị adị abịa. Ụfọdụ based abroad, ụfọdụ based na Nigeria ma mụ princess m na-alụrụ ọrụ. Yes, ọ na Abuja mana alụgoro m ya all over 3 years. Mana ọ bịa bụ na temple for the first time. Nwagoro Eze-Ana na sọ nwere gịnụ gaba na nwere na ọ na-aga. Ịghọtara ya? Odo gift onye ọbụla. Enwere ndị gift na nwere ike ị na ebe ọbụla sọmụ mmụọ ọbụla chụọrọ ya achụ na asset. Ka nkọwanụ na ihe bụ ọrụ mmụọ ka a na-amụ atụ ihe nwere dịka ọdụ n'oru. Ihe m na-achọ ịkọwara gị bụ na ọrụ ọrụ mmụọ a na-ekwu bụ ụmụ mmụọ gị na ha nwere link, nwere ike ịbụ chi gị, nwere ike ịbụ ya ancestors, nwere ike ịbụ ndị otu, nwere ike ịbụ ndị mmiri gị. Ihe ọ pụtara bụrụ iji ha ụgwọ na mmụọ antiwode anya bụ aka oyibo nsogbu. Ihe a ji agba gị ụgwọ ọbụla n'iji ha ụgwọ na mmụọ na o nwere ike ọ bụrụ ọzọ ihe gị na ha kwuru bifo ị bịawa n'ụwa ka gị na-eme. O nwere ike ọ bụrụ ndị otu ma ọ bụ ndị ọgba nje gị ịgwa ha na ịbịa n'ụwa na ịgụchara sekọndịrị skuul mee nka na ị na-anatawa. Ịghọtara ya? Ịbatazie n'ụwa tọwa gị ụtọ ịchọzie ka iche njie deten. So ọ bụrụ na ịchọ iche njie na ihe ị ga-eme bụ ibido chụba aja, o nwere ka esi eme ya bụ ife bụpụ onye bụ data iyi ahụ ị ṅụrụ. Ịghọtara ya? A na-akpọ ịbụbọ iyi. So o nwere so many ways anyị ji eme nke a. So ihe m na-achọ ịkọwara gị bụ na weda ma ọ bụ ọrụ mmiri ma ọ bụ ọrụ ndị ọzọ enwere ike ịrụ ya in absence. Yes, because ihe a bụ ụgwọ iji. Example, ọ bụrụ na nwanne gị nọ US mana o nwere onye o ji ụgwọ, ọ bụrụ na o sendịere m ego ma ọ sendị ego nwanne ya ego iji na nwaanyị a na-ere ihe na nkwọ Nnewi Mmachibuike ka ị kwụọ ya na-eji ụgwọ ego na-eta bifo ya jewe Amerịka, biko na-eji ụgwọ ego na-eta sendị ego a ọkwa ịkwụ ụgwọ a ọkwọ ya abụja onye nne na oji ọzọ ụgwọ kwụ ya anyị kwụọ na ụgwọ a n'afịa sị Mmachibuike na efe anyị nwanne m nwoke nyekwa n'obodo oyibo na ọ sị na o ji 100,000 na 100,000 aka anyị wetara na ọ sị ga-ewe n'iwe ọkwa nwaanyị ya nwe ahụ ego ego kansụl afịa na debt. Ọkwa eziokwu dịka nsi wee kwu, ọ bụrụ na nwanne gị na Amerịka mana o nwere onye o ji ụgwọ o wee sendịere gị ego a sị gị jee kwụọ onye ahụ o ji ụgwọ ma ọ landlord ya ma ọ bụ onye ọbụla ọkwụ ụgwọ ọkwa landlord ya nara ego a landlord ya sị maka na ife anyị ya esiri Amerịka banye ya ego na ọ ya ana ọkwọ ya nara ego kacha afọ ife anyị na ndị ji ụgwọ etu akọ dị n'ọrụ mmụọ. So e nwere prusi even n'ala Igbo nwanne gị na Amerịka ife anyị gwara chọrọ ya na ife nwa bụ ụnụ ife anyị ụnụ ma bụ ife anyị na ọ chọrọ ịnụ ife nwa ife anyị si wee nweta opportunity wee jewe Amerịka nụọ Amerịka 6 months wee send ya parents ya na relative biko ka aje na be ife nwa ka eje dọọ mmanya ka emee ego nwaanyị ego ife nwa na-emechọrọ ka emeta ife nwa gbagọta akwụkwọ na US ọkwa a na-eme na Igbo a na-eme enweghị anụ onye mbe the middle person. So dia dibia bụ the middle person ya na communicate to nda na nda. So ihe m na-achọ ịkọwa bụ
na onye nwere the power ọ bụrụ onye ọbụla ga-eme ya. Onye ga-eme ya bụ the middle person. Ọ bụrụ na anyị Igbo na-achọrọ ịnụ nwaanyị, onye ga-eme ya bụ onye the middle person, nye ya communicate to nwaanyị ndị bịara ịnụ nwaanyị, communicate to ndị nwe nwaanyị, eme ya even in absence. So etu a ka ọ dị, dibịa nwere the power ime ya nwere ike ịkọnsọlt ụmụ ndị mmụọ ndị so onye a, kọnsọlt ndị nka wee gwa ha na ya bịara ka ebe mee settlement n'afọ onye dị etu a. Believe in me, o weta the right items, ọ ga-adị acceptable. Thank you. Also, the next question is, settling in the mmiri, does it mean that one is free from them totally? No. I will advise you, ịgwakwana ka onye ọbụla sị gị ka o separate gị na ndị mmiri for life. O mee ha na-etu ọ na-agụ n'iyi. You know why? Unu adịghị adabaghara uko. You can never, ndị abụ ndị yi ụwa ndị otu gị, ndị gị na ha so. They know you in and out. You need their support in order to excel in this gross material. You know what I mean? So ihe a na-eme wa appeasement. Ka mmalụ ga. Ihe a na-eme appeasement ya nọka. Enwere okay. Mgbe m na-etolite, o nwere my girlfriend that was then when we are in school. Mana for any reason, of course, o nwere ike ịmago na anyị nwere ike ma ya nụkọ na because of the age gap, the adro much. Now, adro m ready, ịmara nwa ya na-ebu ụzọ nwoke ahụ ụzọ adịrị gị. Maka nwoke ị na-ediri mma nwoke m. Abịa. Now, I want to say, okay, now you're getting married. I was so happy for her. I said, okay, I wish you all the best. Then the baby can work in a jail or forget, you know, all those things. I remember one of my friends then. I love her so much. She loved me too. So eventually, she got married to a senator's son. So there is nothing I can do to stop that, understand? Why I work hard, I did it at the same time. Understand? So gịnị ka m na-ekwu maka ya? Etu ọnọdụ ka na o nwere onye gị na ya na-adị na mma for any reason ọ bụrụ na ya na ụnụ ji aka nke onwere si na efu ka ihe si dị na we cannot get married. You see, okay? You wish her well. Now we wish her well. O je nụọ di ya. Ibi na o nwere ike ụbọchị ọ na-agba nkwụ enyekwa invitation ịbịakwa that day mekasịkwa onye nwere ike. Gịnị ya ka wụ friends mana ụnụ adịghị emesi nke ọzọ. Ịghọtara ya? So enwee mutual respect. In fact, onye a na-agwa gị ọ bụrụ na m pụtara n'ụzọ fụ ka ya na ndị mmadụ na-enwe misunderstanding mma pak egoro the case. Echetakwado nwa ọzọ ihe jikọ mụ na ya intimate wise. Mana for the fact na anyị setụrụ n'udo, enwe mutual respect for each other, I setụrụ amicably, ọ ga-eme the relationship ga-adịkwa. Etu a ka ọ dị gị na dị mmiri gị na spiritual spouse. Gị na ya setụrụ ọnụ udo, enwe mutual respect. Ime ihe ị kwesịrị ime, yọọ ya biko, ya hapụ ka ị nụọ nwaanyị n'elu ụwa, ma ọ bụ ka ị nụọ dị n'elu ụwa. Enwego mutual understanding. Ya nọkwa ịkpata ihe ọ na-eri. Yọtago? Ịfụ na ọ ga na-ego ya case. Na onwe anụ onye chọrọ ịha amụ gị, nye nwa bụ mmụọ afụgo kọrọ ya spiritual spouse, ọ fụgo ihe na-achọ ime na oje gbochie. Etu ahụ o si abụ datụ nwaanyị a mma gị atụ n'ahụ. Mụ na ya dị na mma. O nwezie ka o si wee dịzi. Ọ nwụzie na ọ nụziri dị to where the family accept. Now, onwe ka nsi wee nụ na mmadụ na-achọ ya problem, I will buy the case. Marakwa na onwe ihe ọbụla jikọrọ anyị etu a ka ọ dị n'ọdụ mmiri. So ọ bụrụ na ọ dị etu a, ikwe na ka mmadụ kewaa mee separation kama ya mee appeasement. Thank you. Also, the third question is, how can nwa mmiri obtain favor from ndị mmiri? Yeah. Nke mbụgoro bụ na ị bụrụ onye mmiri, ịmago ihe ndị mmiri na-asọ mpịta. Ị na-eme ana from time to time. Nke mbụ, align yourself with their forces. Acknowledge them. Ime na onweghị onye ilo ha. Believe me, ndị a nwere akụnụba, ndị a na-ebuli mmadụ enume mmadụ ebe. Ndị a na-abụ ndị na-awụ oge ọgbajuo ọdụ ọrụ mmadụ ga-eme ihe ọrụ ebe. Ebe ọ na Jizọs nwa mmiri, ị mara nkwe inwe kesịntị how come? Yes, of all the places, kere ebe a na wee confirm ọrịa. Kere ebe a na wee kwu na n'obidogo. Ebe a nọ confirm ọrịa bụ na mmiri nwere idea. Ị nwere ike lụta the story of John the Baptist. Ebe emechara baptizim, ebe si na o nwere olu dara, wee si na onye nwa. Ịghọtara ihe nna akọwala gị. Ebe a ka nọ confirm ọrịa. Kedu ihe kpatara o ji awụ mgbe o rechie? Mgbe ọ bụla o rechie. Like mgbe ndị taasị bịa nwụ di ya, si nwoke ị na-akwụ taasị. Ndị otu ha dị akwụ. Gịnị ka o mere? Odogwu Peter James and John si ajebere na mmiri. Ụnụ kụta azụ izu ụnụ ga-afụ mepee nyi ọnụ na ụnụ ga-afụ ego ka ụnụ wee bịakwụ ụgwọ taasị. Nwere ihe na-aghọta. Ihe nna achọ ịgwa gị na mgbe ọ bụla o rechie, ya spiritual back force
ha ga-abịa to your rescue. So gị na ndị mmiri dị na mma believe in me, ha ga na-egbuwara ụzọ maka na ha nwere akụnụba. Right. The fourth question: why is it that people that do practice ordinana are seen as evildoers in the society? Thank you for that wonderful question. All that question we had earlier. The truth of the matter is that our colonial masters were here bastardized our moral values. Can we hear systematic moves? Echefuna. Bọsị nkọwara agwara nga na ndị ezibutere oziọma na be anyị so kọọ oziọma ha ndị Portuguese, but they failed. You know why? Ha gara n'obi dị iche iche na-agwa ndị mmadụ ka ha bịafere chi nke ha. I was no. Ndị nna anyị wee reject ya wee gwa ha na anyị nwere chi ukwu. Echefuna na ọ bụrụ ndị a gwara anyị baba Chizọba, ọ bụrụ anyị mana chi azọ, ọ bụrụ ha gwara anyị na anyị kwuo na Chukwu, ọ bụrụ ha gwara anyị na ngọzi Chukwu anyị marụ chi. Echefuna na onwere agbụrụ onye nọ n'elu ụwa na-aba afa wutu Chukwu ka ndị Igbo. Ọka ị nwere idea. Anyị marụ Chukwu. Echefuna na anyị nwere ụmụ Chukwu, anyị nwere arọ Chukwu. So anyị marụ Chukwu before ha bịa. Echefukwana na so-called Jesus a gwara anyị na ọ nọrọ over 2,000 years ago n'ụwa. Eziokwu. I can tell you, mana Christianity erubo 200 years na Nigeria. You idea? Nwere ike nwere idea. 1805 ka ha bịa. Now, ihe na-achọ ịgwa gị bụ erubo 2,000 years. Ha ji wee bịa 200 years ha ji bịa. Ịjụsi onwe gị, kedu ihe kpatara na Christianity abịara n'Africa over 1,800 years? Ha bịara because ndị nna nna ya nabatara. Ime ife ha ji wee bịazi society ya. Ha bịawaziri with colonial master. Ha kere onwe ha into three ways. Three group. Some group ụlọ lugard na ndị otu ha baa n'ụdị ịchị ọchịchị were egbe na mma wee bịa sogbuo anyị ka ha wee na-ekwuru mineral resources anyị. The other group baa na trading. Ndị nke na-agba oru mmadụ na-egoro ndị nna nna anyị. For ndị black ị na-afụ na Netherlands, ndị na-afụ na obodo niile a na-acha black na America, ọ ndị nna nna mụ na ya ego ga anya na-akara ụba na-agụ na plantation ka ha na-alụ slave to kings and ihe niile. Ọ ha bụ ndị a abịago ha n'uru na-agba mgbere mmadụ over 400 years ka agba ndị nna nna ya uru. Mgbe the whole world tibeziri mkpu na-echi mkpu ha wee nabazi mgbe ha na-achọ ime ha ji ego slave trade ame ha were eje gorucha ụmụ oyi wells ma Shell, Chevron na ihe niile tago businessmen. Have you asked yourself why the F is in the France? Ndị aji bụ dị wee kala giant. Iji onwe gị gbadapụta Shell ji wee bụ ndị America. Ime ọ na ha kere onwe ha no businessmen. Ha gorucha mineral resources anyị tupu oke nyocha anyị mma ka anyị wee bụrụ olu. The third group bụ ndị missionary. Mgbe ha na-abịa ha na-asị na ha na-abịa na be anyị colonize by ha bụrụkwa ndị abịa na-asị anyị na Jizọs asịrọ ka ha wee gbaa ya oru nke mmụọ. Do you know na ndị nke bịara ọchịchịrị ana ọkwa eziokwu na ha na-agbasikwa mbọ ebe ha nọ ka ha dịchọ na onye ọbụla ga-abụ prezidenti anyị ga-abụ onye ga-adịro ya to them ka ofu. Ị ma na ndị nke businessmen ha ka na-ewere resources anyị they share and everything enemy to their country of origin. Ị ma na ndị Catholic Anglican, ị ma na ndị a niile ka na-eremit ego every month to food. Nwere idea eji maintain the papacy. Ọ bụrụ economy anyị ka ha ji edoziba ha. Jụọ onwe gị before ndị ọcha abịa go and google it. In the last 1,000 years ka Europe. Ị ma na ụmụnna anyị jere akwụkwọ na America 1970 something na onye gụchara na akwụkwọ gbara na ntaba anyị. Ị ma na ego naira ka ego ha. Ị nwere idea. Ị mụrụ na otu be ha dị kịta bụ mineral resources ha na-enweta be anyị ka ha ji edoziba ha. Ị nwere idea. Ha wee bịa wee kọtụọ okpukpere anyị wee sị anyị azazina ezigbo afa anyị jide m. Ha wee je were afa nkịta. Ejugo onwe kere ihe Paul mere leto etu anụ nkịta abana m leto mgbe eriri m eri atụ anụ nkịta do I look little? Ịghọtara ya? Ịchọzi ijego gụrụ ma morina ndị a bụ snake and everything useless afọ enwere isi. Tapụkwa ihe ha ji dị ebube. Ha bịa demonize anyị mkpere anyị si na anyị na worship idol, anyị na worship demon, anyị na worship na anyị bụ ndị ihe gụọla anyị kụọ na ha nyere anyị afa dị egwu. Afa ya bụ call the dog a bad name in atụ ha. So ha bịa demonize anyị. Ị ma na ndị a bịa dewe mgbe ha na-ede dictionary ihe ọ bụla asị idol worship ekwu otu anyị. So ihe niile a wee mgbe ebe the word pagans wee pụta ọ ndị afọ eji erifa ndị bi n'ime ọfịa na mba Rom ebe a na-akpọ ha the pagans. So ya na-achịkwa ihe niile ahụ ha bịa ede dictionary were ihe niile a bụkọrọ ha dịkwa dictionary
ife sọrọ ka ha ebe mana above all ihe ha ji wee bịa bụ ka ha kpọọ anyị afọ ọjọọ so ha bịara si na usoro ekpukpere anyị na ọdịmọn ka anyị na-efe who does that mana anyị na-efe Chukwu okike pụrụ ime ihe niile ndị a bụ ndị na-eji afa Chukwu aba afa ka esi na ha na-efe dibịa anyị anaghị efe dibịa mba ọbụla nwere usoro okpukpere ha ji akpọpụchi nke ala ha ndị Indians nwere their own Hinduism ndị Shintoism ndị Japan ha nọsi ndị ọlụla usoro ọbụla nwere ụzọ ha si ekpechi ha so ha bịaje colonize ya anyị napụ anyị ihe anyị dị ebube colonize ya our religion mechaa ihe niile ahụ wee sizie na nke anyị wụ ikpere arụsị anyị na worship demon so mezie afụzi onye na-eso ụzọ ọdịnala asị afụna na onye na-worship demon mana I can tell you things are changing now so ọ ha nwa bịaziri nye ihe niile bad name mee ihe niile bad name do you know ihe ndị a mere ọ bụrụ na m gwa gị ihe ndị a mere ị ga na-agba n'aka na-agba n'ụkwụ they never know us. Do you know astro di ihe gbasara the person a na-akpọ Lucifer or Lucifer ihe ọ chọrọ ya mana ya na-achọ ịgwa gị gwara is a morning star is a beautiful angel one of the most beautiful handsome angel mmanwụ ihe mmeji quantify ya mana achọ mmachi ịgwa na ọnwachị na onye nwa makarịsịrị how common earth habits because ha chọrọ icolonize ya wee jeje see ofu onye dị black tinye ọdụ tinye hụ oluku o tere bụ asị na-ekwensu n'ọlụsi mana onye a bụ chipedizie na ọ na-eji oji so ihe ọbụla dị ọcha asị na nke ha nke dị oji ọbụla anyị ọ bụrụ nsọ ụtọ ana m achọ ịgwa na ndị a niile we should throw all their distance to the mud because ihe niile ha mere onwe iji wee demonize ya they never loved us that's what I'm saying so ọdịnala Igbo abụrụ demonic ọdịnala Igbo gịnị bụ onye ezigbo onye adịghị ekwu maka onye na-agwọ ọgwụ has anything to do enwere m okike adị m agwa okike nye na ịbakwu na be ya ama ma ọ bụrụ ụbọchị ya anọkọta asị na-eme ite ọfụlut enwekwa na enwere m space ebe ite ya dị enwere m ite ije ebe a na ndị na-agwọ n'oke ite ifu ebe a pakịrị ite na ite ebe m nwere ụdị space ya adị m ala ụdị ha so ihe m na-achọ ịkụwara gị na ri ọdịnala bụ bepụta asọ nsọ a n'imegide na mmadụ ụba aka gị ọtọ ya na ị na-achụrụ onwe ha anya dị natural onye ezigbo onye ọdịnala ka eme onye ndị na-agwọ ọgwụ jiri onwe gị iche ọgwụ nwe different thing ọnọdụ ka etu ha bịa na Christianity ya afọ ụfọdụ na Christians mana ha belong to so many occult groups ihe a personal thing so kedu ịkpatara o ji awụ ndị mmadụ dibịa mee mpụ na ọtọnọ ewere ebe ọdịnala is dibịa a custodian of ọdịnala dibịa is just like a medical doctor dibịa is a profession in ọdịnala ranking dibịa anọrọ dị ya n'ọdịnala Igbo na ndị na-achị nwere ihe dịka post of dibịa ọrụ aka ka ọ na-alụ onwe enwere ndị obi enwere ndị aka ji ọfọ enwere ndị okenye ndị na-agụ anyị enwere ndị nze enwere ndị ọzọ enwere igwe na kabinet ọ ha ọdịnala enwere dibịa bụ personal business ịghọtara ya mmadụ nwere ike ịgba aka ji ọfọ edo wute ata bụ dibịa na be anyị onye na-efe arụsị be anyị a na-efe ya n'okenye onye na-efe ya abụrụ dibịa ịghọtara ya even the last Eze-Ana fedienu abụrụ dibịa ịghọtara ya so a na-eme ya the oldest man goes there so anyị bụ abara ya ọnwụ na ha enyere anyị that bad name they will not be able to penetrate so ha bịa condemn our own in order to promote their own. Thank you. Right, so the fifth question is, what are the signs that someone is under a deity's captivity? Yes, ọ bụrụ na ife onye alụsị ji enwere so many signs ọ na-enye nke mbụgoro wụ na one of the signs bụ amaghị ihe a na-arịa amaghị ihe ọrịa ya na-agwụ onye a nwere ike jee ụlọ ọgwụ dọkịta ikwu na nwere ihe afọ mana the person is dying. Yes, don't go so many people ndị arụsị ji ọ depend na level o nwere level ọ ya o jiri onye ahụ ori bie ime ahụ onye a ya nwere mana ọ bụrụ na ị nwetara the early sign nwere ike onye asị na-afụ onwe ya na nlọ ebe dị arụsị ahụ na-abịakwuchi ya na-agba ya ụgwọ o nwere ike ọ na-afụ na arụsị o nwere nke ọ ya eru ụfọdụ anyị ebido shaụtụba ọnọgide etu ọkwa arụsị dị etu afa na ọ na-achọ igbu ya gata na-ekwu ọ na-ekwu aradatị na ọ bụrụ na ọsọ gbaba gata na-ekwu ụnụ mara arụsị ọ na-akpa afa jee nụkwụ je sọt out mana ọ bụghị ha na ụlọ emere etu a ruo to the level na ọtụgo ya nnukwu ọya baa ya ahụ ọ bụrụkwa na ọ tụọ ya ọya na mbido unu ji ozugbo unu ka ya rere igwe mana ọ bụrụ na ọ tụọ ya ọya a baa ya ahụ ọfụma ọ dazie na wee ji ụlọ ọgwụ dọkịta si na nwere ihe afọ
while the person na anwụ n'ike then and o nwere ndị ọ na-eru arụsị a na-abịakwutie o nwere ndị ya wụrụ ha na-asa n'ọnụ na-akwa ya afa so o ruo to this level ma ọkwana na afa kwuru afa nwere ike kwuo ya nwee bi na ngwọrọ na arụsị nwere arụsị kwere nkwa ma arụsị iji ụgwọ then ọ na-afụta mgbe ọka na spiritual ma ọka dị o nwere ike onye akara health so mana ọ daziara niile ju ụlọ ọgwụ dọkịta enwere ihe ọfụ ụmụagụ na kacha ma bụdo So what is Eze-Ana and what can one do that can be referred as Eze-Ana in Igbo tradition? Eze-Ana buru ibu. Eze-Ana gwa na onye ọ na-amagoro na nwanne di na nwanne ya bụ Eze-Ana. Nwatakịrị nwoke ji edi na nne ya bụ Eze-Ana. Nwata nwoke ji edi na nwunye nne ya na nne ya na-anụ nwaanyị na-abụ Eze-Ana. So onye ọbụla ji egbuo mmadụ amagoro mere Eze-Ana. Mgbe gburugburu o nwere ndị gbara ọsọ ọchụ ifi nna be anyị gbara ọsọ ọchụ maka n'ihi na a na-eme mmemme wee gbuo mmadụ a wee gbaa ọsọ ọchụ ọsọ ọchụ ha ma the consequence of ịkwụwa alụ dị na ya na ọ dị igbu mmadụ adịbere sibe so enwere so many things na Igbo n'ala Igbo mmadụ ji egburu ji mmadụ na ọsa ihe elulu ma ọ na-ejiri ebe mmadụ ma ya na-atụrụ je tọrọ atụrụ mmadụ ọ ihe a na ka ọ bụ so enwere so many things bụ Eze-Ana ma ọ bụ ịdị na nwunye mmadụ so ịmara ihe ọbụla bụ ihe enugoro si na ihe a ma ọ bụ ihe tiri mmadụ aka ka o je kwafuo ọbara ma ọ bụ ike ime ahụ na Igbo asụpọtụrụ ike ime onye tụrụ ibe ya gbụọ so onye ahụ netiri onye asị ọnwụ na ọ ya ewepụ ya mgbe ya n'aka ya adịrị ya so ihe ndị a niile bụ Eze-Ana. Right. A married woman with a male child lost her husband at early stage when the child is 5 years. So now the question is, if that woman remarry and decide to take the boy along with her, will that child inherit anything from the late father? Yes. N'ọdịnala Igbo ọ bụrụ na nwaanyị na-anụ nwaanyị etu esi anụ nwaanyị ya na di ebiri mechaa di ya nwụọ mana ọ mụtara nwa nwoke and anụrụ etu esi anụ nwaanyị ọnụgoro di ọzọ kpọrọ nwa a duto na nwa a kapele mpe ya ma hapụ urie ndị be di ya wee je nụọ di ọzọ nwatakịrị too n'ebe nna ya oke ya dụrụ ebe ahụ ndị eje nụ nwaanyị etu oke ya esi dị ebe a bụ na ọ bụrụ na na-emere ego na nne ya mụrụ ya n'ime ọkwa then nwa ahụ automatically belong to ndị be nke nwaanyị ọ bụrụzie na nwoke bịara ịnụ nwaanyị anwa ndị be nke nwaanyị wee sị ya wee sị biko na nwunye ya na ya ghọtara na ọmụgo nwa n'ụlọ na ya na-ayọ the family ya nụọ nwa ha nwaanyị a mekwuo nke a mee nke a ha kpọnyekwuo ya nwa ya nwaanyị a na nwa ya ka ọ bụrụ nwa ya is responsibility of the family nke nwaanyị esi oke na ha ekwe ọ bụrụ na ekwuchara ya ekwu maka na adịghị bụ nwere atụrụ ọsọ ngọrọngọ bụrụ onye ịtọ ndị Igbo na-atụkọ ilu si na agbakọ ọkwa ya nwa n'olu na ọ dị agwa n'afa ọ bụghị ara na ọha gwekọrịtara etu a wee mee ego nwaanyị wee kee nwaanyị di ị marụ na ọ kpọrọ nwa a naruo na nwa a bụ diọkpara ya na be ya anwa be di ya anwa mana ọ bụrụ na nwaanyị emere ego n'isi ya anụọ ya ọmụta nwa anwa cannot be transferred maka na emere ego nna ya so mgbe ọbụla o ji tolite nne ya agwụ ya nekwa ebe isi na nna gị nwere deto ebe a ka ihe dịtasị ya. Thank you. Thank you so much, sir. Apart from being a called one, how can someone find out his or her purpose here on earth? Yes, ọ bụrụ na mmadụ nwere so many ways mmadụ ga-eji wee find the purpose. Nke mbụ na mmadụ ga-ama ọya ka nji asị mmadụ ịda akọ na-etu onwe with spiritual forces nwee time mmadụ ji akwụnye onwe ya n'ọkụ nwee ihe na-akpọ spiritual exercise. Ọ mgbe ahụ ka mmadụ ya na-ajụ chie na ụmụ mmụọ onye na-eso kedu ihe unu chọrọ ka m mee ọ na-egezi ntị to inner voice either na ọnụrụ voice ma ọ na ọ nwere intuition. So all those things ahụ ọ ga-eperiri attention to what the happenings ihe na-eme n'ime onwe whether ma ọ mụ anya ma ọ na-alahụ ụla ka o wee nwee ike malụ ihe bụ calling ya. O nwere young boy bịakwute m yesterday na-amụ amụ ọ sị m ka m kọwaziere gị ihe a bụ onye na-alụrụ m ọla adụ sọrọ ikwu ya nọrọ ka m wee dị case as a case study. Abịakwutere m onye abụ onye na-alụ m ọrụ na-akwụ ya salary. Yes, onwere ọjọọ ọsọ onye si secondary school pụta o wee pụta yesterday wee sị m na ya chọrọ ije art wa film na ya nwere passion for art film na-amụ ya nsị ya gịnị mere iji wee nwee passion sị na ya pụtara na-afụnụ na msunu a na-afụnụ Zibi Michael na ya chọrọ ka ya wụkwa onye a na-anụ afọ ya. Some of these people ndị a na-asị na ya nwere passion aghọta ihe passion maka na ọ dụrọ properly mentor. Ọ bụrụ na real oge a na-agụ ezigbo secondary school a na-enwe
guidance counselor onye nwere ike na-ama odu karakta ndị mmadụ na-atụ ihe ezigbote alụ na profession ị ga-echuse. Ụfọdụ na-echuse ka here because ọ na-awọchị nke afọ Jim Ike ma ọ na-awọchị Eze-Ana ọ dị ya ka ya bụrụ ya dị fem ka ya ọ doesn't work that way. Wee see this young man down wee say okay a na-akwụ salary yes and be a little bit comfortable ebe ị nọ and ihe dị mkpa bụ na ọrụ a you know no nwere ndị na-alụ ọrụ na line operation na machine anyị na-akwụ close to 100,000 like o nwere lady kpọtara na awụ professional ihe eji akwụ ya nnukwu ego bụ na ọ na-alụ ọrụ na machine gị i nwee less leakage. Ọ nwebụsị a ga-enweta the whole production only one bag ya bụ leakage dị ya and ọnọdụ na machine gị na company gị ọ ga almost onwe ozi n'idiri ị gara akpọta maintenance engineer ọ ya na-alụ so many things. Ọ nọgo na the business for a very long time with respect. Mana onye nka na-ekwu just normal operator ya bụ ihe mebiri ụfọdụ akpọ engineer. So ego ga na-increase based on what you are bringing to the table. So wee sị m na chọrọ ije art film wee sị ya ọ ghọtara ihe a na-akọwa wee sị ya okay now iche na ịbụ celebrity okay ka m welu this Daniel sorry o nwere Chibuike Darlington. Do you know na Chibuike Darlington has been in Nollywood movie close to 10 years? Emma, do you know that Junior Pope anwụrụ and go na Nollywood over 20 years? Do you know? Do you know na Eze-Ana na Eze-Ana logo na film over 15 years? So I'm achọ ịgwa gị wee kọwara this young boy ọ mara ọ nwere ndị na-ahụ bịa chaachị m n'eziokwu TV asị na ha chọrọ ebido art film si ya ọ na-aghọtakwa na ọ bụrụ ihe aka ilu na-ada na ntị ka ọ na-atọ n'ụtọ. Do you know na o nwere ndị na-art film for a year 2 years ada akwụ ha dime? You nwere idea? When you are this young man, how do you intend to be feeding yourself ebe ka wee novice? Ọ ma na o nwere ike ịnọ 2 years. Vad o nwere ndị mmadụ go 3 years ada akwụ ha dime. Ihe nwere ike ịkwụ ya ahụ ego tife. Ịma. In fact, even the producer na the director ga na-efe na ha na-enye ofe bụ. Okay, ka ntiwazi aka Igbo nsogbu. Ịma na o nwere ndị na-akwụ ụgwọ ka e wee fuchọ ha na film. Also my production ndị emebere ya. Onwere onye anyị kasịgoro na our production na our films kwụrụ dime. Eta enwekwu registration. Because na mmanụ ogwe chọrọ ime ka m wee help humanity. Mana ọ bụrụ etu a ka ndị ọzọ si eme. Mana ana m achọ ịgwa gị na even na nwa gị chọrọ ijoin acting, ụfọdụ ya anaghị ego registration. A ga-ana ego so ị mana ụfọdụ ga-anaghị ego role. Ị mana enwe some production ya before he shoot o film. Enwe ike ha collect ego from ndị chọrọ art na film a were ego ha wee shoot o film. Inwere idea? Ị mana onwe ndị na-akwụta 50, 100, 200 ka enye ha leading role. Inwere idea? Ihe na-ajụ onwe na-ajụ this young man kere onye ọ na-ehope nwanne ma nwanne ya ga na sponsor ya na-eme ka a na-enye leading role ka e wee nwee ike marụgoro na ọ dị talented. Ọ bụrụkwa na-enye leading role ebụrụ star. O nwere ndị nwere ike enye go leading role 20, 30 ma ịbụrụ star. Ihe ụwa dịkwa etu n'ebe and I can tell you. So ihe na-achọ ịkọwara gị bụ na one that need be good then na try does not mean you below immediately. Wee jụọ esi ya ọ bụrụ na kịta na nke mbụ na m nwa ama ekwe na ihe dị wee nye 1 week na off bụ ka o jee ebe nwa sị ọ nọ na-abịa wee sị ya ije ebe anwa na nyere ya assignment ije ebe anwa jụba ndị mmadụ ndị niile fụrụ na fim anwa mee ka eshọn ijuru mmadụ 5 nwoke 5 nwaanyị 5 mee ihe interview jụọ ha many years ha nọgo na fim a before ọ bụ na-akwụwago onye ahụ ụgwọ gwa gị ọgwa na-akwụwebere onye ahụ ụgwọ gwa gị ha many years ọ nọgo na-akwụwebere kwa ụgwọ gwa ha many years how long ọ nọgo e ga-enye eti ife nọ ihe aka na-akpọ ya mee status survey o mechaa ya o chi ya tazi azụ after this 1 week nyere ya ọ gwazie m na ọ chọrọ ife esi film ma ọ chọrọ ịlụ ọrụ so ọ chọọ ife esi film emere m ya bye bye ịghọtara ya mana ọ bụrụ o nwere ka ọ ga-esi na-asa bụ 2 masters give them 100% concentration ọ dịrọ possible o nwere ka ọ ga-esi na-alụ ọrụ ọnọgido ọ nara 1 week dị art ya film ọ dọkọta ọchị ya dọkọta art it doesn't work ịghọtara ya nke nwe onye nke ya efu o mewe etu ịma na the attention ọ na-enye to the company gara adị less
and if I saw the I will make good officer because they in a cool stars I'm near full for some obligo Yana. So now you have to only Udoro ya backbone. Gotta provide robot transport feeding and everything you need before you will start. Once you okay, well, but then that you go have as a case study. Onye a na-agwa gị nwere ike ịdị within the year of 20 years. See, onwere go onye ọbụla dị 20 years bụ star minus meskeneti or Sharon Ife, some of those ones. Ma ndị ahụ lucky ị mana nna meskeneti bụ a producer bidoro project nwa nwa ya mgbe meskeneti dị very small. Ịmana anyị nwere kesị maka Regina Daniel. The Regina Daniel bido art nwa film mgbe ọ dị very small. Around 7 or so. You know that? So before ruo to offiara ahụ inweta onye ga-abụ a star at that tender age. Nke m wee sị okay, ịdị ebe 20 years. Kedu uru ọdụ ka anyị enyeghị ebe ugwu? With age ya ọ dị a minor anyway na film. So role a ga na-enyekarị ya ụmụ waka pass road. Offiara ahụ ebe leading role. Mana ọ bụrụ na ilugo age of maturity like to be Michael level. You nwere ike ịbụ a big boy, you nwere ike ịbụ a married man, you nwere ike so age ya enweghị ọ ya dị versatile to too many things. Mana age onye a na-agwa gị bụ ọ ya minor. Even ebidogoro film ọ nweghị ọ ya change ya dị onye ya finish the film. So nkọwachara ihe niile mana ịmago na ụmụazị because no orientation o nwere mgbe ọ nọ secondary school. I want to be actor. Mana onwe onye kọwara ya reality. Nke bụ isiokwu bụ na ọ bụrụ ihe aka inu na-ada na ọ na-atọ. Ị nwere ike ịnọ na Nollywood ọ dị ụka onye gbata ọ bụrụ obumo ị mana Regina Daniel mana o bidoro art film ama nọ ebe 5 or 7 years very small ama mgbe na watch mgbe ọ dị very small ka this onye nke ọzọ amaghịzi m aha that boy now ya na ya dịbụ na mma mgbe very small so all those things very small very easy so mgbe ụfọdụ ndị mmadụ ịrụta mgbe anyị na-agụ akwụkwọ asị ajụghị kere ihe chọrọ iwu ite onye ga-asị medical doctor, onye ga-asị injinia, onye ga-asị pilot, ọ ga ihe niile awụghị okwu ụmụazị ndị niile amụ na ha gụ primary school bụ ma ndị bụ pilot ọ ga ụmụ ọkaba okwu onye nwere pilot ihe bụ imagination mgbe bụ reality ga-adịghị n'anya mgbe ito etezere ịfụ na ụwa abụrụ etu ahụ o si eche so ọ bụrụ ihe dị na ya daalụ. Right. Thanks for that eye-opening answer. We really appreciate, sir. Yeah. And the next question is it a good idea to consult AFA before choosing a life partner or going into a relationship? For me, I believe in a consult AFA is very important. I'm going to so many things you get check. But before you make is this person your choice. On your boy nature is here. On your own, I want compatibility. On your you like career physically or your spec or they mad enjoy they proud meet my wife, don't you know her? Somebody where you go on again when after so I don't need the proud of then it is a show physically on match then we get your child is spiritually and your child okay malo my forces here, na forces sogi, and on rapport. We just hear from Beniana Benia I go Ogbuefi. And so for me, my advice all the encouraging. Thank you. All right. The last question is, Ray, what's your take on that? Do you think that negative spirit triggers people to indulge in such acts? Yes, I believe that rape is not normal. Because so many things we have what I can do, we can rape. I want a mother one right upbringing. Yes, we get our family. I'm going to hear when I was a little bit a young boy. I visit my family when I had them no nature. That won't even face me, but that family I may visit very often. So I want now what I can one day and shut up. I want 5 years. What did I put on la hola? Why in year that's what I can would be heading 6 years so but I ever again 5 years and la hola. That was saying in the name when would this even no noche? I was why
ọ bụrụ na emekere ihe ị na-eme o wee sị m ọgba m nkịtị na-ene m achọrọ m itinye ezigbo ihe wee sị ya ka ebe isi mụta ihe a sị m nọrọ aka ma ọmụ ihe na dadị ihe and ma ọmụ ihe na dadị ihe bi na one room wee rezie 7 children ịma ndị rum a na-enwe one room mgbe a rum gbara mgbe a na-ebute ibu ewere kọtịn kewaa ya bed adị n'ime ụmụazị dị n'ime ụdị rum a ije ogboke ị gara afụ ndị bi n'ụdị ya oru na ebere na-ebe ọka Chineke ghara ikwe ka di na nwunye nọrọ n'ụdị one room a were eziwo ụmụazị ọ na-akọrọpụta ụmụazị so nwatakịrị azụ n'ụdị environment a ịmago na enwere kecha na ụmụazị alahụ ọrụ ụlọ ụmụazị kịta nwoke ebe eji ihe maka ha na-watch film so any sign ọnwụ na gị na mọmị imere ọ nwere idea so nwatakịrị a nwere ike ụdị ihe na-eto na-abata ya n'obi ọ na-afịa owere na-eto nke ọzọ nwatakịrị nwere ike na-enene pornography ụmụ nude pictures a ọ na-enenezie the spirit of that mmụọ akwamiko enwere mmụọ na-abanye onye nne so spirit mmụọ akwamiko abanyezie n'ime mmụọ ngụgba ya na nwere ike control onwe ya ka na ojego gbaa mmadụ so o nwere spirit na-akpalite however and may blame upbringing so n'ihe na-eme so however whether to answer your question straight whether m nwere mmụọ na-akpalite the answer is yes no nwere mmụọ na-akpalite. Thank you. Right, viewers all over the world, we have come to an end on today's edition of Question and Answer. If you have any question based on today's teaching, kindly drop it on the comment section or DM Ogbuefi and Ugochitubelu with the WhatsApp number showing on your screen. Ogbuefi, it's nice having you. Thank you. Thank you so much for coming. Thank you. And before we go, any advice for our viewers? Viewers all over the world, my advice is keep doing good. Wepụ aka n'ihe ọbụla arụkpọrọ ihe agbalụ maka ọdịmma gị maka na nkwenye kpara n'ọkọchị ka ọ na-anya n'udu mmiri ka ọ dịkwa asị m na ọ bụrụ na ọnwa egburu oge eji wee chụ aja emesịa na ọ ya ekwu ome.